How much do you earn as a salary, Senator? I earn 14 million for everything. In a year or per month? In a month. In a month. That's, but everything compulsory. In your salary? My salary, the overhead, the worker salary, everybody. So you don't think that is enormous? No, it's not. Head. You're not the only one. No. Let me be honest with you. Do you know this money I have to buy fuel, I have to travel to my constituency, I have to maintain constituency office, I have to sit in the constituency. It's not enough. Sometimes when I discuss with my friends in the administration, the first thing they ask me, you Igbos, what do you want? I want to tell everyone, what do the Igbos want? Fairness and equity, which is in the Constitution. That's all that we want. Treat us as you're treating everybody else. Ụmụnne m daalụnụ, anyị fọrọ ife Sinetọ Abaribe kwuru maka mmetụta onwe na ife a na-eme ndị Baịbụl ndị Igbo. Fụkwazie nke Sinetọ Orji Uzo Kalu kwuru. Ife nchọ ka m gwa nwanne nwoke Sinetọ Abaribe bụ fairness and the charity begins at home. No place like home. Tupu anyị ebido ịta ndị ugwu ụta ka anyị tawagodo onwe anyị ụta ji onwe anyị ajụjụ. Ọtụtụ ego a na-eweta n'ala Igbo, kedu ife eji ya eme? Sinetọ Abaribe, ịnụrụ ife Sinetọ Orji Uzo Kalu kwuru na a na-akwụ ha 14 million naira monthly. Mana ama m na ndị ugwu ọ bụ ya na ya na-agbakwu nọ 21. Ọ bụrụ eziokwu bụrụ asị ọsọsọ Chukwuma. 14 million a na-akwụ ya. Ọ bụrụ na esi na ya na-enye mmadụ 11 million ndị nwere potential values, o were ya na-akarị out projects maka o nwere ego. Onye nwere airline, slot group, nwee Sun newspaper na ọtụtụ ife ndị ọzọ. Kedu ife o eji si na 14 million ezughọrọ ya ịgbanye fuel in a month? Onye na-anọchite anya ndị ọchịchị ka anyị jekere na senatorial district ka anyị mara ka ọnọdụ ndị mmadụ dị ebe ahụ. Ego a na-eweta n'ala Igbo kedu ife eji eme? Ego a na-eke ndị traditional rulers or for what? Kedu ife a na-ekeroghị ya for? Arụcha n'ife kwesịrị ịrụ. Ndị mmadụ oketago oke ife ha kwesịrị inweta na demokrasi maka ịkwụ n'anwụ maka natural resources. Ekwesịgo na ọnwa gwụ a na-akwere ndị mmadụ ụgwọ maka ihe nketa Chineke ji wee gozie obodo a. Otu eze eme ya n'obodo Igbo ekwesịghị na-eme ya. Opekata mpe enwere ego anybody bụ a citizen nwa afọ ya dị enweta. Ogugo ekwesịrị ịnọ na ya. Ọ bụrụ ị na-akọ after m ebe eji m iru iro na ịgbapụ mmiri na-eme campaign na this dispensation nnaasị ifero na-emekwa ndị ọchịchị obodo a. Ifero na-adị emekwa ndị ọchịchị obodo a. 14 million. Sinetọ Orji Uzo Kalu sị na o so na ndị opekata mpe na ife na-esikwuru ya ike. Ekwubugo m ya na mbụ Chineke na-enekwa ebe o so na ndị opekata mpe. Chukwu ga-ekwu ya na ndị oyi emere ebere na ndị opekata mpe. Tupu anyị na-ene anya n'iro achọ onye anyị arụ aka ka anyị sigo n'ime ụlọ chọba ife na-eme anyị. Ka anyị gwọchagoro internal sickness before the external one. Tupu anyị na-agwa ndị ugwu na a na-emegide anyị, nke doro anyị na a na-emegide anyị, kedu maka nke anyị na-eme onwe anyị? Ilu ụlọ ka nke ezi, ilo ụlọ ọ ka nke ezi. Ka uche anyị dị ya. Anyị chọọ ka anyị dozie n'ụba anyị, onye ọ na-ewepụ selfishness, wepụ sọsọ mmụ ka anyị kwugbo okwu anyị ka ọ dịrị anyị na mma, ka anyị dị ka broom bunch, ka anyị mekọọ na ife ọnụ, ka anyị jikọọ na aka ọnụ, ka anyị gbakọọ n'izu ka mma na nneji. Ọ bụrụ na ọdịmma Igbo na-echughị ụla, wepụ self-aggrandizement, wepụ selfish interest, ịmarụ nke iji weta agbakọ aka nyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Zisa na ihe onyonyo aha m brother Paul Chigboko. Oh